Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na onweghị onye chọrọ ka ha na nwa ya ha bụrụ agbata obi, onweghị onye na-atụ ọkpa n'ezi ha. Ọ bụ otu aka ka a na-anọ arụrụ onye ọbụla chọrọ ịma ụlọ ha aka. Otu ewu na ọkụkọ ha si wee gaa, ndị ala ukwu amaghị, ha achọkwaghị ịma. Ndị dagburu mechara were akpụkpọ ọnwụ ha ahụ ha kosara na be ọzọ uru agwụ kwee ịgba. Ihe eji mara ịgba ahụ bụ ọdịike. Naanị ndị na-agba ịgba ọdịike ahụ bụ ndị dimkpa mere ihe siri ike, dịka ndị gara ọgụ were isi mmadụ lọta, ndị gara mba kpaa ike lọta na ndụ, ndị gburu ndị buru ọnwụ bịakwute ndị dagburu, ndị meminara ndị ji nsogbu bata n'obodo dagburu. Mgbe eji ebupụta ịgba ọdịike ahụ bụ mgbe nnukwu mmadụ nwụrụ n'obodo, ma ọ bụ mgbe ndị dimkpa dagburu na-eme emume pụrụ iche. Tupu amalite kụwa ịgba ahụ ebe dike nwụrụ, a ga-ebu ụzọ gbuo oke ọkpa chara acha, were ọbara ya gbasachaa na ya. Ndị na-akụ ya ewere ozu ọkụkọ ahụ, ọ bụ ha ga-esi ya rie. Nwaanyị agaghị edetụ anụ ọkụkọ ahụ ọnụ wee sichaa ya. A na-akụ ịgba ọdịike ahụ, onye ọbụla ga-agba ya ga-ejiriri mma n'aka were na-agba ya bụ egwu iji gosi na ọ bụ egwu dike ka a na-agba. Ịgba ọdịike ahụ dị abụọ, o nwere nke nnukwu na nke obere. A na-agụkwara ndị dike na-agba ya bụ egwu mgbe ha na-agba ya. A na-agụ sị, onye ụjọ agbakwara ọdịike, onye mere ihe ike bịa gbara ya egwu. Ogbodu apụtakwara n'ọgbọ, dike bịa mere anyị ihe ebube. Ọdịike bụ egwu ndị odogwu. Biko ndị dike anyị ji eje mba, bịa gbara anyị egwu ike. O ruola mgbe eji ama ndị na-agba egwu ukwu. Anyị jikwa ndị egwu ukwu wee mara. N'ihi ya, onye ụjọ gbafukwa, maka ntị dike na-asụ ajọ okwu. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ka ya bụ ya dịka ọ bụ na enwe amaghị, ụbọchị nta ka anyị chụọ n'Owerre Nchi. Ndewo, ka o mesịa.